Ihe anụ nwakwa Igbo Bibo kenekwa m first of all kan kenecha ndị ba kene onye ọbụla biko achọrọ m kwunu nenekwa another one of our brother ihobia share kwa regarding ihe me na that parish father chụrụ ụmụ nwaanyị ọsọ afọ eziokwu sikwe n'ụwa nwaanyị nọ na ya afọ eziokwu sikwe those women disrespected father and desecrated the priesthood. Ọ bụrụ na ndị father jikọrọ onwe ha ọnụ, if they can come together with the help of the bishop, those women need to be suspended. And that August meeting and that parish should be suspended. Actually, August meeting, everybody in a village meeting, back to a village meeting. Every August meeting relating to the church should be suspended. Should be suspended. Church as in Kegene. As in Kegini, why would Guinea do in the other city? On a hall, Father would not interfere in it. How dare you people now? Imagona the father canaqua. Get father name and everybody ne blame was a father now. Unafuka the video very well. Unufukum umwanya si go by father. Guinea video mewe or father apotalozibo, bawa no bottle. A provocation might have happened, and again a provocation has happened before then. When you cut the part who like just to make the security father and the priest to the two not to walk. A man one now with the help of some people. If you I need father men come, I we are no melon come. Unu major father, I go no major father. Oh ha. Let the truth be spoken. Umwanya major father. And they disobeyed. Oh, so in the end of this video, regarding that issue again. Or the one. I was a Reverend Father and no one your ghost. I'm over Nenubu State. Actually, major opportunity. Eziokwu na water. And asị na onye amaghị ibe ezi ya. Ihe dị mmụọ omume kwesịrị ka eme ya eme. And ihe amara mme a na-akpọ nwa mma. Ọ bụ na ị na-anya na ihe gbasara that Reverend Father na ụmụ nwaanyị Amaokwe n'Enugu State concerning misunderstanding enwe the gospel truth ebe a bụ na any Reverend Father not in any parish we are na edomasi ebe a parish are not under the Reverend Father. Father with every right isi ụmụ nwaanyị Amaokwe ndị August meeting. Unu emena meeting ebe a mee na ebe a. And ọ dị arụ ụmụ nwaanyị Amaokwe to respect the Reverend Father. To respect ihe o kwuru. Than charging karat n'ime church with the Reverend Father. A lot of people now see our Reverend Father rule the church. Onya rule the church. I'm going to work Reverend Father rule the church. Oh, we're right. Is here. Who never meet never. Many are here. We disrespect your Reverend Father. We have meeting honeymoon church. You were Reverend Father. Or was a very hard meeting. Ndị mmadụ attack ya Reverend Father so onye ọjọọ. People are asị na Reverend Father iwe onye ọjọọ. Ha Reverend Father eme arụ. Ọkwa Father. Marakwa na Father wụ mmadụ ka ọ wụ n'ọkwa human being. Ihe eji because of no Reverend Father ka ọ bụ. Enyukwasị ya nsị n'isi. Ihe eji because of no na asị ndị mmadụ onye anọ n'ọgụ. Onye ese n'okwu. Iweze maka ya. It's not done anywhere. Video got this short. So my own text here on Omwanye Amaokwe Ndogos meeting.
inu mere adịghị mma unu dara nke a unu dara nke a Gozie good morning ya ka ime Jonathan good morning unu etigo fada ihe ebe unu nwere ike i disrespect fada na parish unu onye na-akara unu onye duru mass how much more do unu unu gana amadi unu every day. So jẹ́ your Reverend Father, go and apologize to Reverend Father. We may not wrong, you may not wrong. A lot of people are Father, no, put it on. I want the Father, I want the one son a journey. My one now, or my father, Marico. Ndina Maria, I would know for you no, Reverend Father. No na parish here put it here me. Mgbe Jesus Christ bịa na sanctuary mgbe ọ batara n'ime ụlọ nsọ fụ na-eji ụlọ nsọ azụzi afịa na ndị mmadụ ji ya na-emezebe azụ afịa o were iwe o ji ụtarị pepụsi onye ọwụ na aside o ji ụtarị pepụsi onye ọwụ na aside ọ bụ na bishop Assange this for the man as ome ha ọfụma because father enwere ihe o mee father bụ mmadụ ka ọwụ father bụrụ kọmputa mmadụ anọkọta mee nke o ji bụrụ mmadụ. He was provoked. You cannot beat a child, tell the child not to cry. I think I pause or balls 7 video. Arab to go Android phone. S7 video. S7 video. KG evidence. Come and then as he make a PCD. How up the video. Has a father video. S7 father video evidence. K disgrace yeah. Continue online. Una mkana fada mmadu ka ọpụ also una chere fada na ebodo ese mmụọ ka esi mmụọ fada enwe onye enweghị iwe n'obi ihe eji because of now fada una ene ya anya otu a disrespect ya onye that parish no under him onye na control that parish so o nwere every right isi una eme na meeting na ebe a na ebe a with every right. We don't want any other say to obey him than fighting him. Mwanya mo Enugu State, unu etigwe na fada yo. Obo tu si ekwu nkem. Unu etigo fada ihe. Unu nwuru yogu tie efe. You push go and apologize to him. Go and apologize to this Bible says, touch not my anointed and do my prophet no harm. Because share this video. Share the video. Touch not my anointed and do my prophet no harm. Touch father. He's anointed man of God. Go and apologize to this Reverend Father. You people humiliated this Reverend Father. You insulted this Reverend Father. In fact, you people abuse this Reverend Father. You disrespect him. You disregard him. You fought him. Go and apologize to him. You need to know the procedure. I want to parish here. Father, I see no king. One only me church in me meeting. When I big Father, I see una na ba me meeting.
mma akwụsị ebe a, achọghị m ikwu ogologo okwu. Onye nwere ntị ya nụrụ. Onye nwere ntị ya nụrụ.